ụlọ kịta na ya abụ ka ụgbọ asụ etu negoro ụgbọ o mere nkụ wọrị ngoro iri ọsọ o mere ụgbọ mere ndị ọzọ nkụ wọrị gaa andụ ndị obodo ezugo jaja a na-apa akụkụzi gị na agba nwere ihe ọjọọ ọzọ nke nwe nke dị mgbe akọbara akọba na-emechazi ka a mara afọ ebezi ọkwa ekpere bụrụ ma anya mmadụ n'obodo nke na ike obodo ibe mama Michelle akwa ka ọ na-ebe ebe si nso akwa ka ọ na-ebe akwa ka ọ nọ nnọọ na-eska ebe ha na-ebido ya emechara m idozie nke akọbara akọba m ga-esi ndị ebe akọbara ndị esi ndị